I chom that touch from you. I chom that touch. Kebi should I watch him? Lagos State. A church here, I'll bring you down. You put with fun and he inishi. You put with fun and he inishi. Isi mere Adiroma. Asking you put that with fun. Chile frontal. Oh, glue the neighbor. Asking you put that with fun, Unishi. Oh, frontal, le. Oh, frontal. Oh, glue the neighbor. Oh, frontal. Eloladi. Oh yeah, we put a hand on Yaya Nishi. Nothing. It therefore 29. It is 29. Can him and Lubedi Rowa. Amano. Can we patrol when we walk in the get at church here? I will bring you down here. I'm not joking with you. If you're not ready, you get out of this place. Can him and Lubedi Rowa. Amaimo. Emma. And when we walk in say, I want to marry you, call Wishi, Yahoo Negin and Naya. And when now, some people, they no available. I want to marry them. I got cool parents. Nkege since your life. I'm okay. And when Bonye Brala na where? Oh, okay, no, 2 people. 2 people, Brala. I want a nigga and nugget. Equerum. Get it? Equerum. Equal. Take on jockey, sequel. Take what who cabushmo, Cabranga, she make equum. You want a bear? River State. A bear at River State. Onelga. A bear at Nelka. Omok. A bear amok. Inyuku. The way for Nana like a pilot of Gelazo. I come and hear what I'm going to go social media. Nina. I had the way like a pilot of Gelamas. Bishop. Camboro Skits. Where Zog logo. I think it the phone now like a pilot of Gelamas. Chile Cabagoko. Eweli Webiko. Lazo. Tano. As I get on the way that side, Chile Cabago, Kumabing. Telerosana. How will tele? How will tele? Can't not get answer. If I hear Lubeti. Okay. I love him. Tano. Telerosana. That were a phone. Is your mole? Away. Get on Yabi. Mulakun. Mulakun. Like a Monaco. Only me alone. Mulakin. Nani give you Nola. Yes. How many rooms no Nola? 4. Nani Gabri. Kebish na watch him. Lagos. Gene Keno Nani Gibri Nola. Real estate. Beddings. Ella's beddings. Ella's homes. Ella's beddings. What's it called? And other small businesses too. Ego le Kena Kunola Ibi. $3 million. Telerosana. Ese? 3 million. Joanapo. Say that for 29.
Gịnị ka ị rụga? Real estate. Ana m ere beddings. Ịrega real estate. Real estate ịrega ụlọ gị? Ana m ere ụlọ ndị mmadụ. Eh? Ana m ere ụlọ ndị mmadụ. Airbnb. Yes, Airbnb. Enwere m account na Instagram. Ella's Homes. Damn you! Chere ka mkpuchọ m jụcha gị ajụjụ. I say remove that thing ịkpụ n'ọnụ nwa bingo. M gwara gị sị ebe ga-hook up ga. Remove that thing ịkpụ n'ọnụ Chineke agbaghị ọkụ. I said remove it. I'll bring you down here. I'm not talking with you. And you want your highway? No, ta. Sophia. Is that the woman okay when I'm on the go? Sophia. Then I can't. That's every year get 3 million. Oh, brother Jesus. And when I'm women hook up, Never, ever. Imele wine na wine mbo. No. I nwere ihe ụmụ wine eji agwụ n'ike. Never. Otele gụma amụ gụma gị, ị na-eji aka mege ime onwe gị ka enyo. No. Enwele mgbe nwoke kpọrọ gị na WhatsApp gị nye otele gị ya lele ya anyọ. Camera down, never. Mmagị na mpaga ọ dị ndụ? Yes. Very much. Enwele mgbe ị nọ ike ụwa agwụ gị? Yes. Gịnị ka ọsịrị ike ụwa ji gwụ gị? Mmadụ ndị oshi bịa ebe m bụ ego m gbalaga. Ọ kịrị mgbawa ike o meele gị mbụ? Ọ kịrị mgbawa ike o meele gị? Enyi nwa mamịrị gị ọ na-aga frustrate ka ọ na-aga skata. Mamịrị gị ọ na-aga skata ka ọ ji aga stress rịrị werere. Straight. Ụmụ nwoke ndị na-aya ego ole ka ị na-anara ha every month? Anama na ego. Ị na-ana ego ma gị na nwoke yiwa? Yes, anama na ego. Iji alaiki ndị mpa ka ụmụ okorobịa? Ụmụ okorobịa. Ọwa amụ ukwu ka ị tọrọ ka ọwa amụ nta? Hey. Medium. Nke dị na in between. Eish, dewe phone a na gị tọ n'ọzọ. Okay. Watch Italia, well, we should watch Italia. And then I need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like, share, or what I am. And watch Italia, get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. No. Ike enore ego ole? What? Ego ole ka iji rụọ ya? Natural. Ego ole ka iji rụọ dị nka nake konka n'ibu. Ego ole ka iji rụọ dị otele? Arụ ya kwụrụ m ụgwọ. Natural for my mother. Arụ ya arụ. Ike ga na-eshi ushi? No. Smell nice. Enwere ihe ndị na-eji eti n'ike ka ọ na-eshi beri. No. Ana m ara yogurt na cranberry juice ọfụma. Ị bịa ga-ewojucha ya n'ike? No. Ị ma nri eshi? Ị ma nri eshi? Ishi iri? Yes, very well. Ị ma ka esi aga ozi ụlọ? Outsource. Not. Yes, but I like them, yeah. Ị ma ka esi azachashi ụlọ, mezie bed, saa akwa,
In a mehenda. Listen. Your name be sincere to avoid when a man comes around you. Ya will that Nahenda Hotro, ya will be sincere and open. Ana meme ya na ana mako ndị mmadụ ụgwọ ma emeni ya. Okay, now go in a house girl and house boy. Not really house girl. Help onye na help eme those ones. Okay. Jay-Z baby. By Otele clock it. Pantry, I want the girl and Asakuraga Pako, what can I say when I say? No. I'm not me as I wash it myself. So Emily in a bed in a gas side, what under mad ha cleaning Charaga get one right? No, Munayabi. Then the person be. And I call one monthly or every day cleaning the room. Monthly. I won't cake or wine. Oh, says game. So Munaya maybe Maybe she not watch him. Lagos State. Yawuru kwa nne lodi. Yawuru no ye hunu ugba wo ye hunu n'anya. Yawuru na the man choro ka genwa wo nwan na-emezi ihe ndị ina na-eme like ina azụ ụlọ na-asa akwa. Then yawuru na the man choro ka na-eme ihe ndị ahụ. Nwoke ahụ ele ihe ị ga-eme. Yawuru na the man choro ka na-eme ka ihe ị ga-eme ga kpọrọ med bịa. Ka ị ga-akpọrọ med wo nwaanyị bịa ka ọ na-eme ya ka a na-akwụ ya ụgwọ. Bishop, album soft girl oh. Soft girl. I'm a hard work. No. Okay. And since it was more baby Mary. Yes now. I don't fetch. Mineto and I won't work no lambagging and magging. No. Sophia. Okay. Engola shambo. No. Goof kwano. No. And when I'm going to Tara bag. Hey, listen, don't come here, I gave you terrible shares. Don't try eating. My hair's again. Ika na afọ. Ika na afọ. No. Eji akpọ aji ike. Eji akpọ aji ike aji otele eji akpọ ya akpọ. Aji nọ nga ahụ ugbu a. Aji. No. Aji. This beers. You in Abo Aji Otele. Oh. Achi. It more like to remove her, like to shave. Yes, of course, definitely. No, since. Okay, Bubia. 3 days ago. And I am. Umu letter like a cambe patrol. 1. I ho ya ho again. Akwema na obanje dege. Akwema na dey possess. Akwema na we possess woman be akwema na e woman me what akwema that na wo obanje. Akwema that na wo Delilah no na Bible. Akwema Ibranga bia mege oye ka gina re guru iplosiga. Ele he to ga got na ni na salize ga sali pante ga sali chile ka baga. Damn you chile ka baga ko ma big gomra mu. Ibranga plosiga onye. Will you remove that your hand from your onogedia?
Oh yeah, stand up from there. Say, stand up from there. I said stand up from there. Chileka Nwagbogho Nwere Bingo. Because I prala do Otele. He can India, he can Japan. My Bingo Nwagbogho Chileka Nwagbogho. I said go back, Chileka Nwagbogho, go back. Go back and stand up from there. Let me see. Ibranga beta etakoshiri meza. Atakwana munge. Brulenu wivono. Brulenu wivono. Bwana. Ibala na jike. I say stand there, stand there. Ne kwa na church. Owara ya bage. Ma bingo. Ibi na warehouse bianga bia I mean your my merele. Stand there, stand there. You made that shaking again, maybe togi here. What a credit give road, we can't huta, Agarega. The quite the Quana. See, I'm block you here now. Block you now without minding. Waraya bagi take I'm joking here. Oh, the market, I'm Mirana, Mirana for Bamanga Nobi. I'll go on there, Shirineri. Can I gas off to Mama put? No. Woko letra lage. One. In your lambo. In a got club. Once in a while. In a got club. Once in in a a got while. what I'm making. Ele hena ganga heme. Uzum, umuwaim na uzum. Ele hena panara ana gaka like this. You may birthday kwa. Ele hiji purana ganaka. Onye ngagano. Ano wo ngagano. Emege ga lap na. Chai ndo. Ele kenyi ngagana awake bakawakari. Ha bo. Kanye ngachagano. Nga emege mmechage ntagaga yipu brand na me happy aka ya wosa. Happy ubam no ngaka mmechage interview. Okay, sir. Genotype, okay? AS. Blood group, okay? O positive. What phone number, okay? Number. I'll keep it here for interview. Boy, your phone number. Okay, che. Anamabia. Because ebu me alisi. Akwe mani yo wala mreba na social media ni nganiru. Ganiru. What phone number, okay? 0. It's all gonna. Gonna was 7. 091 5859 6268 Boy, also. 091 5859 628